Akwụkwọ Esdras isi nke 6. N'afọ nke abụọ nke ọchịchị Darius, Agọst na Zekarayọs nwa Ado, ndị amụma buru amụma nye ndị Juu nọ na Juda na Jerusalem n'aha Onyenwe anyị Chineke nke Izrel. Zerubabel nwa Salatiel na Jizọs nwa Josdak biliri wee malite iwu ụlọ Onyenwe anyị na Jerusalem. Ndị amụma Onyenwe anyị nọnyere ha ma na-enyere ha aka. N'otu oge ahụ, Sisins, gọvanọ Siria na Finisia bịakwutere ha, ya na Satrabozans na ndị enyi ha wee sị ya, "Onye kwunu ji ikike ya wuo ụlọ a na ụlọ a ma na-arụ ihe ndị ọzọ niile? Onye bụ ndị na-ewu ụlọ na-eme ihe ndị a?" Ma ndị okenye nke ndị Juu nwetara ihe ọma, n'ihi na Onyenwe anyị letere ndị a dọrọ n'agha. Ha enweghịkwa ihe mgbochi iwu ụlọ ruo mgbe e zigara Darius ozi gbasara ha. Azịza ya natara otu akwụkwọ ozi nke Sisins, gọvanọ Siria na Finisia, na Satrabozans na ndị enyi ya ndị ọchịchị na ndị Finisia ha dere ma zigara Darius na Siria na eze Darius ekele ka Onyenwe anyị eze mara nke ọma. Na mgbe anyị bịarutere n'ala Juda wee banye n'obodo Jerusalem, anyị hụrụ ndị okenye nke ndị Juu bụ ndị a dọrọ n'agha n'obodo Jerusalem na-ewu nnukwu ụlọ ọhụrụ maka Onyenwe anyị, nke nkume apịrị apị na ndị dị oke ọnụ, nke e tinyere osisi n'ime mgbidi. A na-arụ ọrụ ndị ahụ ngwa ngwa. Ọrụ ahụ na-aga n'ihu nke ọma n'aka ha. A na-arụkwa ya n'ebube ma ịdị uchu niile. Mgbe ahụ anyị jụrụ ndị okenye a sị, "Site n'ikike onye ka unu ji ewu ụlọ a ma na-atọ ntọala nke ọrụ ndị a?" Ya mere, ka anyị nye unu ihe ọmụma site n'ide ndị bụ ndị isi. Anyị jụrụ ha ajụjụ, anyị wee chọọ ka ha dee aha ndị isi ha. Ha wee zaa anyị sị, "Anyị bụ ndị ohu Jehova, ndị mere eluigwe na ụwa." Banyere ụlọ a, e wuru ya ọtụtụ afọ gara aga site n'aka eze ukwu na onye siri ike nke Izrel. E mechakwara ya. Ma mgbe nna nna anyị ha mehiere megide Onyenwe anyị nke Izrel, onye nọ n'eluigwe, kpasuo ya iwe, e nyere ha n'aka eze Nebukadneza nke Babilọn, eze ndị Kaldịa. Ha kwaturu ụlọ ahụ, gbaa ya ọkụ, chụpụkwa ndị mmadụ ahụ n'agha laa Babilọn. Ma n'afọ mbụ nke Sairọs chịrị ala Babilọn, eze ka ewughachi ụlọ a. Eze Sairọs nke Babilọn dere maka arịa dị nsọ nke ọlaedo na ọlaọcha nke Nebukadneza bupụrụ n'ụlọ dị na Jerusalem wee guzobe n'ụlọ nsọ nke ya. Ndị ahụ eze Sairọs kpọpụtara n'ụlọ nsọ dị na Babilọn wee nye Zerubabel na Sanabasa onye ọchịchị n'iwu ka o buru arịa ndị a niile tinye ha n'ụlọ nsọ dị na Jerusalem, ka e wuokwa ụlọ nsọ Onyenwe anyị n'ebe ọ nọ. Mgbe ahụ Sanabasa bịarutere ebe a, tọrọ ntọala ụlọ Onyenwe anyị nke dị na Jerusalem. Site n'oge ahụ ruo ugbu a, anyị ka na-ewu ya. Emechabeghị ya nke ọma. Ugbu a, ọ bụrụ na ọ dị mma eze ka a chọọ, e wuru ya n'ime ebe nchekwa ihe nke Onyenwe anyị eze dị na Babilọn. A chọpụtara na e wuru ụlọ Onyenwe anyị nke dị na Jerusalem site n'ikike eze Sairọs. Ọ dịkwa mma n'anya eze ukwu anyị, ka o zigara anyị ntụziaka gbasara ihe ndị ahụ. Eze Darius wee nye iwu ka a chọọ n'ime ebe nchekwa ihe nke e debere na Babilọn. Ya mere, na Ekbatana, obi eze nke dị na obi Midia, a chetara akwụkwọ mpịakọta ebe e dekọrọ ihe ndị a. N'afọ mbụ nke ọchịchị Sairọs, eze Sairọs nyere iwu ka e wulite ụlọ Jehova nke dị na Jerusalem, ebe ha ga-eji ọkụ na-aga n'ihu chụọ àjà. Ogologo ya ga-adị kubit 60, obosara ya ga-adị kubit 60, ya na ahịrị nkume 3 akpụrụ akpụ na otu ahịrị osisi ọhụrụ sitere na mba ahụ. A ga-esi n'ụlọ eze Sairọs nye ego ya. A ga-eweghachi arịa nsọ nke ụlọ Jehova, ma ọlaedo ma ọlaọcha, nke Nebukadneza si n'ụlọ dị na Jerusalem chụpụ gaa Babilọn n'ụlọ dị na Jerusalem, ma debe ha n'ebe ha dịbu. O nyekwara iwu ka Sisnis, gọvanọ Siria na Finisia, na Satrabozas na ndị enyi ya na ndị a họpụtara ịbụ ndị ọchịchị na Siria na Finisia kpachara anya ka ha ghara itinye aka n'ebe ahụ, kama ka Zerubabel bụ ohu Onyenwe anyị na ọchịchị Juda
na ndị okenye nke mba ahụ kwe ka ha ghara itinye aka n'ebe ahụ. Ndị Juu ka ha wuo ụlọ Jehova anyị n'ọnọdụ ya. Enyekwara m iwu ka e wughachi ya ọzọ, ka ha lekwasị anya nke ọma inyere ndị a dọrọ n'agha na Juda aka ruo mgbe ụlọ Onyenwe anyị ga-agwụcha, nakwa ka e si n'otu nke Hoshana na Finisia nye ndị oke nke ọma maka àjà Onyenwe anyị, ya bụ, nye Zerubabel gọvanọ maka ehi, ebule na ụmụ atụrụ, na ọka, nnu, mmanya vaịn na mmanụ, na nke ahụ na-aga n'ihu kwa afọ na-enweghị ajụjụ ọzọ, dịka ndị nchụaja nọ na Jerusalem si enye iwu ka a na-emefu kwa ụbọchị, ka e wee nye Chineke kasị elu àjà ihe ọṅụṅụ maka eze na ụmụ ya, ka ha wee kpee ekpere maka ndụ ha. O nyere iwu na onye ọbụla nke meghere ma ọ bụ leghara ihe ọbụla e dere ebe a anya, a ga-ewepụ abịam n'ụlọ ya, a ga-akwụgidekwa ya n'elu, a ga-ejidekwa ihe niile o nwere maka eze. Ya mere ka Onyenwe anyị, onye a kpọrọ aha ya n'ebe ahụ, bibie eze na mba ọbụla nke na-agbatị aka ya iji gbochie maọbụ mebie ụlọ Onyenwe anyị dị na Jerusalem kpamkpam. Eze Daraiọs enyela iwu ka e mee ihe ndị a n'ụzọ dị nkọ.